Chetakwa onye arụrụ ala, chetakwa ogbu mmadụ, chetakwa, chetakwa n'ogbu mma na mmasala enwe na-enwesala ife onye metara. Nne, kpachara anya gị. Nwa, kpachara anya gị. Ụmụaka asarụ mara onwe ya, sipụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Chetakwa onye arụrụ ala, chetakwa ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mmasala ọgba enwe na-enwesala ife onye metara oburu. Chetakwa onye arụrụ ala, chetakwa ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mmasala ọgba egbe na-enwesala ife onye metara oburu. Chetakwa onye arụrụ ala, chetakwa ogbu mmadụ, chetakwa, chetakwa na ogbu mma na mmasala ọgba egbe na-enwesala ife onye metara oburu. Chetakwa onye arụrụ ala, chetakwa ogbu mmadụ, chetakwa. Agụrụ. Gịnị ya na-echekọrịta echiche, na-ekwukọrịta okwu ọnụ oge iyi anụ nwaanyị, ụmụaka na-eme ọdụ ka egbe ọ gbagarakwara n'ezinụlọ a. Nke ọzọ, chetakwa na nna gị bụ dike, bọọlụ onwe gị bụ dike. Ekwucha m kpọm kpọm. Oge erika. Maazị Ikedi, agụ nwoke, ka ebe ebe mmiri so tutu a, udo adịkwa. Ndewo, nna. Nwa m, nnọọ. Oge erika. Oche dị ya. Agwọ nọ n'akịrịka. Oche dị, oche dị. Hapụgodo ihe gbasara oche. Nọrọ n'ọdụ ọkwa dike ka ije oji ọbịa nọrọ ala. Oge erika, hapụ, hapụ ịla ala. Onwe ihe mere. Oge erika. Igwe na-achọ ịnara naanị m nke fọrọnụ. Ị na-achịkọrọ m na igwe ofeke ka na-etinye anya n'ala gị ahụ? Ọ pụta na ọ marọ n'ala na nna gị ahụ. Obi erika. Ama m n'oge na-adịghị anya ha ga-abịa iwepụ ndụ m, ma biko, ayọrọ m gị, achọ dịka afụghọ ka ị nekwara m ezinụlọ m anya. Arụ. Kezi ka isi ekwu ka onye ka nwaanyị nwere okwukwe? Kezi ka isi ekwu ka nwaanyị ji nwere arụ? Ogori n'igwe obodo anyị na-ayị ara ụmụ omenala anyị igwe amemelite ụdị ihe a. Biko, ebe ọ kacha m ebe na-afụ m obi wụ nwatakịrị a na nwanne ya nwoke nke eku n'aka. Agwọghị nke maazị na onwere ihe na-eme. Ị chọrọ iji ụjọ dara enwe n'elu? Ichezego ka a si eri arụ? Ichezego maka nkata anyị na-akpa maka eze n'obodo a, igwe n'obodo a? Ị na-ekwuzi ka onye ọnwụ na-agụ? Obi erika, iwe enyi m, ịma ihe mma, ịma na onwe ha arụrụ anọ ọbụla igwe chere ịrụ nke ọ na-akwụsị ma ọ bụrụ na ọrụ gị ruo n'isi. Ama m na ọ na-abịa iwepụ ndụ m, ya kpatara m ji were nwatakịrị abịa na-ahanye gị n'aka ya na ezinụlọ m niile. Ana m agwa gị na ala obodo anyị ama ekwe ka onwe ihe ya emeri. N'agbanyeghị na aghọtara m ihe mere chi anyị ji gbanarị anyị n'oge agha, mana otu siledu ndị dị ndụ ya lọgụ ahụ ruo n'isi. Ma cheta o, ka a chụọ ewu ojiri tupu chi ejie. Ihe eme ọsịsọ maka na Igbo si na-eme ọsịsọ emeghara ọdachi. Ma ngwa ngwa ka ị gaa na nke ichie Onyeike ka ị gaa gwa ya igwe na-anụrụ ya okwu ọyọ igwe, o nwere ike nyere gị aka. Obi erika, anaghị m atụ egwu ọnwụ, abụ ndike, mana ihe na-afụ m obi bụ ndị nna hapụ. Ị naghị eme ka dike. Anụrụ m ihe i kwuru. Dike anaghị ebe akwa. Adịba. Chi anyị amekwe ka o mee. Nọrọ ọdụ ka anyị ṅụọ nkwụ. Anwụ nkwụ anwụbeghị ọnịma. Hapụ nkwụ gị. Oge abụla oge eji aṅụ nkwụ. Anụla m ihe i kwuru. Nwoke, binye ka anyị laa. Nwa m, m gọzie gị. Onwe ihe na-eme. Orugo otu a. Orugo otu a na nwoke dị ndụ na-ajụzi nri maka ụjọ arụ. Ka ebe nna nna anyị ha nọ, ka ebe ndị ofeke nọ mere anụ ji zaghachi anyị ihe mebie, enwe adara n'elu, mkpu mepụghị ajị, ewegoro akwa ọkụkọ tie akụ na ala ofeke. Chi anya m ekwe agaghị adị otu a. Ikedi, kedu na-eme ebe a? Ikedi, kedu na-eme? Kulite biko, kulite. Kedu mere? Nsogbu adịghị. Nsogbu adịghị. Ị ga-adị mma. Ị ga-adị mma. Nwa nke a awaala awa. Kwa ụbọchị ọnwụ na a na-anụ ofu okwu maka igwe chifu anụ ọzọ. Hei! Ihe nke a ọ dịkwa egwu. Onye ike kerekwere biko ọkwa n'ebe gị ka m na-abịa. Ị na-abịa be m? Achọkwara m ịfụ afụ. Ama m na ị na-achọ ịfụ afụ. Gwakwuo ihe ị na-ekwu, kwuo ihe ị chọrọ ịgwa m. Onye ike biko nyere m aka gwa igwe ka ọ hapụrụ m ofu ala ahụ m nwere. Ọ na-akọrọ m ala m niile ma nke nna m nyere m ma ndị ngoro ego ofu ahụ fọrọnụ ka ọ chọrọ ịnarụkwu m. Biko nụ nyere m aka ya ọnya ka ọ hapụrụ m ala biko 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 nwanne m nwoke. Nwanne m nwoke. O nwere ofu ihe m chọrọ ka unu chawu ndị obodo a mara. Ọ gịnị? Ịma unu na-ahụ na m na igwe na-adị na mma. Ị na-ahụ na m bụ obi igwe. Unu na-ahụ na ihe na-adabara m na igwe. Ya ka m ji bịaba na nke gị. Chee ka m gwa gị. Ị ma ihe kpatara ya? Ịma na ihe eji eme ka obi nwoke ruo ala bụ aka ike. Ọ aka ike ka m ji wee mee obi igwe wee ruo ala. Ọ dị unu ka o nwee ihe ọzọ. Ikedi, nwanne m nwoke, ịkọcha gị ihe juru gị ọnụ maka ngwa gị ofu ihe. Akụkọ m nụrụ abụghị ihe ị na-akọrọ m maka na anụrụ m na asịrị na igwe nwere ala ọzọ o nyere gị si gị gị jee kọwe ya ka ị hafụrụ ya nke ahụ. Ọ eziokwu ka okwu asị? Biko nwanne m nwoke, wetuo obi. Ọkwa ịma na ala ọbụla nna gị nyere gị n'aka bụ nke gị. O nweghị ala ọzọ ya aka ya mma. Kedu ka isi abịazi nara m ana nna m nyere m n'aka na ndụ ana nna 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 m ha? Ikedi, O nwere ka ọ dị. Ikedi, nwanne m nwoke, onweghị ihe unu na-aghọta. Ọ ma enyi menye ọzọ ọrụ unu ụkwụ na ntị ka unu wee nụ ihe wee ghọta ihe. Che ka m gwa gị na mụ na igwe na-emekọ, na mụ na igwe na-anọ nso, na mụnwa bụ enyi igwe. Tata abụghị ihe ga-eme ka unu kwuo ihe unu na-ekwu ka m jee rafuo igwe. Onwe ka rafuo igwe, mma rapụ igwe mmemme ihe ọ ga-eme ka o mechaa ka ndị obodo wee taa ya ụta. M ga-anọgide ebe m. Ihe niile m ga na-agwa igwe bụ ihe ziri ezi. Ewekwana iru ụtọ gị ahụ bịa ka unu wee kwafu m ka m n'iweghara ịdọ m. Ọ baa gị ntị. Onye ike, wetuo obi. O nwere ihe m chọrọ ịgwa gị. N'anya isicha nri taa akọwakwala ite maka na echi niile ị ka ga-esikwa nri. Ọkwa ịma mbọsị nta anyị ga-achụ na owere nchi. Ngwa si ebe a pụọ. Si ebe a pụọ. Eche na mụ na mmadụ yi. Erie m anụ gị. Anyị na-eju m afọ. Ike! Nwanne m nwoke, anyị ọzọ. Ha ga-abata. Mgbe igwe jikọ ike nwụzi. O nwere ike. Nna m esokwa ha gaa na nke nne m. Nwa m, agwabụla m gị ihe a ka m gwakwa gị nye ọzọ. Nwoke bụ nwoke anaghị esi n'ala nna ya agbapụ, ma ọ dị njọ ma ọ dị mma, mana ọkọchị mana ụdị mmiri. Ọ kwenyere ihe m kwuru? Nna m, anụ m ihe ikwu, mana nwoke tosiri ịgba ọsọ nke taa ka o nwee ike ifu echi. Nna m, chere, nwatakịrị a nwekwara n'uche. Nwa m, igbe ihe mere ya aghọta, Ma chere ka itokwuo. Ọ bụrụ na ihe kwuo nne karịa otu anyị dị, ị ga-aghọta ihe m na-ekwu. Ma ya dịwa. Ekemma! Ekemma! Ma ọsịsọ ka anyị pụọ n'oge adịrọ. Anyị niile ada aga. Gị na nwatakịrị a ga-ebu ụzọ gawa. Egwu atụ! Egwu atụ esoro gị anyị aga. O soro gị. Mụ na ya ga-anọ n'ụlọ ebe a. Gị na nwatakịrị ga-ebu ụzọ gawa. Nwaanyị ma ọ soro oge adịrọ. Ebe ka egwu atụ ọnwụ nọ. Bụkọ ihe ndị a n'ebe a na nkata. Ọsịsọ. Mana nna anyị, ọ kakwa nwa na anyị rapụrụ obodo ahụ. Anyị rapụrụ ajọ nwoke a obodo a. Anyị ncha niile. Ọ bụrụkwa ndị na-egwu atụ nọdụ n'ụlọ mụ na onwe egbe eje ebe isi ka jebe. Nwaanyị ma ọsịsọ ka m gwara gị. Ọsịsọ ka akụrụ nwa pụta ka anyị pụọ. Nna ihe na-eme nkwe ka ọ dị o. Kedu otu ụsọ mụ na onwe egbu ya eji ejebe. Gbara ebe na ọ ga-apụta nwa enwere ihe na-eme gị n'isi. Nwoke ma ọsịsọ oge niile na-eme ka nwaanyị. Ihe mere ọnọdụ m ka akwa. Onye mere mma ka chi m mere m n'ụwa. Ụmụ gwanụ m ihe mere ji kpọọ m isi abụbụ ewo. Amaghị m na mma bụ ọlụ. Ewo, amaghị m na mma bụ ọlụ Chineke m na-ewo. Adakụ ugboro ole ka m ga-akpọ gị tupu ị na-eza? Adakụ ihe ahụ ị na-emekwa na abdọ ọkụ mma. Adakụ na-ele gị nwaanyị ọma ọmarịcha ọnụ n'ogo mụ ebube ndụ m nlelebe ukwu mgbu ewu ọ m mụ na-ekwu. Adakụ Adakụ ikwutego kendo. Atọga m. Hey! Ọ mụ kọdata m. Ụwa mụ na mbụ. Chịwa ọchị. Mmanụ. Ọkwa nke a- nke a- nke a bụ ka ọ bụ na ụjọ achị ụgo alụ bụ ezigbo ihe ọhịa ị na-achọ ịgwa m na ike ga-agba biko ga adịga nọrọ ala. Ezinne. Ọkwa ụjọ. M na-ekwe ma ghọta.